Viewers all over the world, lovers of Ezeoku TV, it's your favorite host, Achombogichukwu. I welcome you all in today's section of Philosophy and Life. With us here is an Ordinana evangelist. You're welcome to the program, sir. Well done. Please introduce yourself. Yeah, my name's Chukunonyelum Enwenam Ogbuefi Ezeana ugochitubelu. I'm an ancient high priest. I'm also a priest in Ugochitubelu Temple and a priest in Ordinana Restoration Evangelical Mission. My mission is to help people live better life. Thank you. Before we proceed with today's question, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you are joining us, keep sharing our messages, keep telling people about our administrations. Inemenka Kachukwu Okike Pụrụ Ime Ihe Niile bless you abundantly. Thank you. Do you think that polygamy is still needed in this era? Yeah, thank you. Like always, even the time of the ancient, during the time of our fathers, it's not actually meant for everybody. Yes, because it's meant for those that can afford it. Both the what it takes financially, the wisdom to handle it, and be able to balance. So actually, those days is not for everybody. Even till now, it's not actually for everybody. Yes, the thing is that olden days, why some of our fathers go into it is not only for farming expansion. There were so many reasons that really warrant that. Ọtụtụ ndị mmadụ bara n'ime for one, for the peace of mind, then some baka n'ime because they need larger family, and some is for to have multiple hands that will help them to expand their businesses. So there were so many reasons, and I can tell you that many reasons dịkwa mgbe a because you see we human beings. Enwekwa that reasons dịkwa mgbe anwa dịkwa. Enwekwara ọtụtụ ndị mmadụ nwere chance of business that needs multiple hands. Then enwekwara ọtụtụ ndị mmadụ nwere many reasons, starting from peace of mind, the interest in having a large family, and the business expansion. So I can tell you that there is benefit as in Igwebike. Yes, and I say no. Then with some of those families that they have great numbers, and this power of numbers, they use it to dominate other people and so many other things. So for me, anybody that has the capacity, then has what it takes, should go on. It should not be because of religion aspect, or maybe my denomination forbids it. No, denomination should not be something that we make people to suffering and smiling. Then this is what you want as human being, that will be of great benefit to your vision. And because of one church law, you are confined in what you don't like, and by so you are not happy. So for me, it's our tradition, and for those that can afford it, why not? But if you know you can't afford it, please manage what you have. Thank you. How can properties of a polygamous man be shared? Yeah, thank you for that question. The truth of the matter is that the properties will be shared according to number of mothers, as in how we share it in our own place is this. If the man has 3 wives, 4 wives, the properties will be shared into four. Yes. So if we share into four, then a woman will get her own portion for herself and her children. That is how it's shared. However, at the end of the day, we know that if the man can still have the favorite child, yes, based on maybe obedience to the man, having the acumen and whatever. So the man can still relinquish her personal quota to that favorite child. In every family, we used to have favorite child. So you can see this particular child, maybe that thing he might not give that child that thing in the open, but secretly
you can give. Some normally give in the open too. That this particular child took care of me, always be there for me, and nobody will question it. You know why? Onwenu neke. Onye nwe ihe ga-decide how he wants his own thing to be shared. Thank you. Is it a must that anyone with agbo must be a dibia? Yeah, thank you for that question. The truth of the matter is the fact that aburu onye ruwa aburu dibia. And my advice to upcomers is that new seekers. Aburu na ijero n'afa agwa gị na ị nwere agwụ na ọlụ mara gị. Try to find out ụdị ọlụ ọ bụ. O nwere ike ebe ọlụ mara gị abụrụ na ị ga-abụ a marriage counselor. Counselor. Counseling people, helping people to come out of depression and rest of them. This is your calling. So to harmonize your agwụ, sinikunna for a purpose of always giving you the vision and knowledge in the key way excel on your choosing profession. Yes, that is agwụ. And when they nwere agwụ nka, anything ọ bụla eji aka alụ, the design will be always coming to his brain. So that forces will be giving him new ideas. Ọ bụgoro into creativity. If not gonna create ihe niile, ihe ọ bụla na-eji uche wepụta new ideas, ọ gonna wepụta ihe agba agwụ nka. Then onwe family so dị na befa those days, onwe family bụ ndị nka. Enwere nka nwe ụzụ. Nwere ndị bụ ndị nka. Onye ahụ agwụ nka dị n'ahụ nwere ike ịbụ an architect, yes, or a designer. So ihe ọ ga-eme wo je dozie agwụ ya. Ka agwụ ya chịkọ ọrụ. Ifụ na dozie agwụ a ga na-enye new design, new vision. Nwere ike wụrụ mgbe ọ na-alahụ ụla. Or for something like this, ọ bịa ọ bụrụ onye na-alụ ụlọ practicalize, ọ bụrụ onye na-design ya. So ọ bụrụ iwu na and so on and so forth. Don't want the agwụ business as a business magnet. Yes. So onye na-etu ahụ bụ or a business magnet. Ihe ọ bụla o tọchara aka o selụba. So just so find that out. Ọ bụrụ asị ya na agwụ mmadụ, ọ bụrụ na ọ dibịa. Ọ bụrụ na agwụ amarọ gị, agwụ dibịa na ama ọ na-adị na lineage. Agwụ azụmahịa na-adịkwa na lineage. O nwere family eje na be ha afịa ka ha na-azụ. Nwere family eje na ha be ha bụ educationist, onye nke abụ lawyer, onye nke abụ doctor, onye nke abụ pharmacist, onye nke abụ pilot. Ọ dị be ha. Ọ bụrụ ha bụ top notch. Ịghọtara ya? So o nwere family mma. Ụmụnne nọ for medical doctors. So etu aka ọ dị. So o nwere family ihe na-arụ ọrụ gbara ihe na-nke dị na be ụnụ. Ọ bụrụ na be ụnụ bụ agwụ ebe e nyere mgbọrọgwụ na mkpa ahịhịa ịzọ ndụ, ịma na ị ga-eme ọfụma ma ọ bụrụ na ị gaa along that line maybe ịchọzi ego ya na ahụ ị ga-ewere pharmacist na-akụ ọgwụ. Ma ọkwara na ịnọ ebe eji ọgwụ azọ ndị mmadụ ọya na-eproduce medicine, maybe as a pharmaceutical of a thing. O nwere ike bụkwa na English medicine ma na Igbo medicine. But that's the akọ na uche eji eme isi chlorophyll and this one onye antisonate ọ dị bịa. So find there out exactly. O nwere ndị bụ aka na-ana nwa ntị ọ dị. O nwere family wa aka na-ana nwa. Ọ bụ na nwaanyị dị ime o jero scan mana ọ ga-eji aka communicate to nwa gwa na nwa ibu n'afọ nwoke ma nwaanyị ntị ọ dị mana ọ dị hard. O nwere ndị na-eji aka ha control ngwa nwatakịrị ebu n'afọ okwu ọnụ. I'm a living witness. O metụ ya nwatakịrị ebu n'afọ ọgwụ ya n'oge ọ ga-ejipụta eruo na mgbe ahụ ime na-eme nwaanyị ahụ asị na nwatakịrị ji ụkwụ apụta. Ihe ọ ga-eme ihe bụ ọgwụ nwatakịrị ahụ okwu tọọchị ya nwatakịrị atọ ọdụgharịa chi isi. Ihe niile dị n'akara aka. Etu a ka ọ dị ndị na-agba ụkwụ. Ifugbo family na-agba ụkwụ, ifugoro obere nwa 7 years. Ka ọ ga-eji wee na-eme. Data aka ahụ ọ na-arụ ọbụdị a nwere magnetic healing. Ọ na-enye to the bone. Ihe a bụ agwụ dịbe ha. Ọ bụrụ na nwanne faji akwụkwọ je gụọ akwụkwọ ebe a na-agba ọkpụkpụ, ọ ga-abụ one of the best. Ihe o ji bụ the best bụ na agwụ a dịbe ha. O nwere ndị dọkịta na-abụ ihe gbasara bone ka ha na-afụ maka ya na orthopedic. Mana agwụ adịrị na aka ya. O megoro enu ma na o menwe that supernatural healing. Mana onye agwụ ịgba ọkpụ orthopedic dị na be ha, be nna ya, o je gụọ ya na akwụkwọ. Ọ bịagoro jos obere ihe asị obitụrụ aka sị na ọ ya dị mma, ya dị mma, ọgwụ ya adịghị mma na ị na-aṅụ ọgwụ ya na-afụ changes.
maka ike ahụ dị n'ọnụ okwubiri okwu dị na ya agwụsie etinye aka healing. Ịghọtara ya? Ihe nwa ya emezi iwu ọnụ o jee na agwụ dị na be na-echukwa agwụ ya ka agwụ ya nyere ya aka ka ọ na-apawa. So find ya out. Ma agwụ gị ọ na ị ga-azọ ndị mmadụ ọya, maka ọ bụrụ na akpọrọ oke iburu dibịa enwekwara nsọ dị ya a na-akpọ ya iwu agwụ. Then ya edebekwa iwu dị ya, maka na ihe ọbụla nwere nsọ. O nwere nsọ mụnwa na-asụ dịka dibịa, bara uru ya gosibara ya, mana ya asọgbu ya because ọ bụrụ line gị. Thank you. Is every poverty a sign of a spiritual problem? Thank you for that question. Every poverty abụrụ sign of spiritual problem. Yes. Enwere ndị nwere obere akọ, enwere akọ nwee uche. Mmadụ inwe wisdom and knowledge is a gift. Mana ndị sụrụ oyibo si na he who does not plan is planning to fail. Enwere one man that chatted me last night. He began to tell me her challenges of life, that since he got married, that things is not moving well, that he is suspecting spiritual angle to it. And I asked him a question. How many children do you have? He says 6. What are you doing for a living? Nothing meaningful. What is your wife doing? Nothing meaningful. Why won't you suffer? He did not plan. He did not plan this year. If you are broke, don't say, let me go and marry, so that he will go, or do like that. You cannot reap where you did not sow. What you have to do, if for any reason you want to get married, maybe he wanted another good head. Assuming you want good head, try another good head. Try it with another good head. Not every head will be good. You want another good head, 2 of you, and then education. Now I share ideas on if you na motivate you, una na motivate you, na new idea. Nke nwoke egwe ya ihe o kwesịrị ịda eme na etu ọ ga-esi wee increase your income ya multiple streams of income. Nke bụ eziokwu na o nwere onye millionaire nwere one source of income. Ị ga-enwere multiple streams of income. Now, nke nwaanyị nwere ike o need moral support. Ọ na support onwe mmadụ, unu ga-eput embargo n'ihe gbasara child bearing at the stage. Maybe unu ka bi na one room. Put on embargo n'ihe gbasara child bearing. Ihe unu chọrọ okwu unu bịakọta ọnụ na-eshi idea ọnụ, maka na aka esigoro unu ike. Enwere ike nwoke you barely feed yourself. Ọtọ nwere ike gị na-enweta ire eriwu nri 3 square meal gbakọrọ ọnụ. Nwaanyị jekwaje daịrị nwaanyị ada eri ukwu 3 square meal, ọ ga unu ga-ata afọ. Has nothing to do with spiritual. Some certain things people na-about spiritual no enweghị akọ. He who does not plan is planning to fail. Kedu onye isi ọ na-edu onye isi? Ihe ị ga-eme ịwa na ire erijuo afọ. Onye nke nwaanyị ada erijuo afọ, ihe unu enidiri abụrụ ije kpọta nwa ọzọ unu dị ọnụ ọzọ, ma na nsogbu ya adịkwa ahụ, maka na azụ bụrụ ọnwa etu n'ọnụ aka ihe onye ka ya ji mere ndị ya. Ihe ị ga-eme bụ ọ bụrụ for any reason na unu chọrọ ịnụ onwe unu, fine and good, out of love, fine and good. Unu bịakọta ọnụ wetaba na idea etu unu ga-esi wee megoro improve income unu. Don't wake it for a year or 2 is not bad. Now, megodozi aka esie unu ike to the extent na unu nwa ga-eri 3 square meal nwee left over. Then by then, a man unu ya go ready to welcome and the third person. Maka that third person nwere ike nọgara ya nwee ka orie nri etago oge nke gị nwee ike ịṅụ garị, mana ọ bụ maka nwatakịrị bịara ụwa. Agụ ọgụ ba na otibe mkpu ahụ ya bụ ya akpọji unu ọgwụ. By then oge anyị tibe na my village, onwere ya village people dị na-eso gị. The problem na plan no onwe plan. Half ka na ije choose. So nke ọzọ bụ na when you are choosing a partner, all those things, choose somebody that will complement you. A man broke, just one other person the broke, you will suffer. By then it's not spiritual. So here na chekowa bụ when you are choosing, you choose the right person. Then you have the right plan. Then about every poverty has to do with spiritual. Only poverty mmadụ wetara onwe. Example, one guy when I was in Abuja. When is we on alụ. Mana ọwa manya moto. Wee bịakwute nwe sị m kero ihe anyị eme nwe sị ya ọkwa manya moto sị m nwe sị ya je ya ahụ mbụrụ ọrụ onwe ya to nwanne ya nwoke jitu ego. Ya sa avụọ ya.
o wee jee na nke nwanne nwoke anọ mago na-enye aka mago na-eje shọpụ na-eme ụmụ ihe niile. After some time nwanne nwoke a wee sị ya kiri ihe ya emeri ya ọ ebe jụọ m wee sị ya gwa ya gonye Ezeana ọ up to 6 months ma nwanne nwoke feel like since ọ bịa humble onwe ya ka e nyere ya aka wee gonye Ezeana. Wee gwa this guy egonye Ezeana bụ ihe ị ga-eme bụ fụta Ezeana na ị na-anyarị ya mmadụ ego one ka a na-eme akaụntụ ndị bụ Ezeana jee bute Ezeana na nke mmadụ ego one ka ha na-emere ọga ha gwa m nwesịa everyday ọbụla ijere ọrụ were ego na jee kwere na bank fụta Ezeana na ị na-anyarị ya mmadụ ọ ga-eme gị in next 3-4 years oge Ezeana ga-adịba old i were ego adị na bank isi ebute butu another new one bụrụzie nke so ha ndị a binye mmadụ ịghọtara ya ka ma na-agbapụtasị nnukwu ego that new one ga-agbapụtakwa nnukwu ego maka ọ ka new ị na-ese ebukwu ya before you know it Ezeana ga-adị 3 dị 4 and more ọ na-eme increase ọ bụrụ na ọ na-ewebu gị 2 years ibute ofu Ezeana gị dị 4 ọ ya ewe 6 months bupụta another one ọ dị 5 na-etu mmadụ si grow ifuru ego nwere principle once you apply it ọ ga-adị ka magic. Gwaja this boy okwe m ị ma na maapụ onye John ya ndị aṅụrụma ibie ọ nwetara ebe a na-aṅụ Igbo asị ya gịnị ihe ọ na-emezi uwe ojii ọrụ pata ọrụ o jee ebe a na-aṅụ Igbo na bịa palọ ebe a na-eme sembọtụ ọṅụchi Igbo o jee ebe a nọ na sembọtụ edepụta supu ada na-egbu azụ egboro ha azụ ọ na-ata azụ o jee ọrụ nweta ọrụ mgbe ụfọdụ onye ekweji ọrụ 2 days ego dị na butu o wee rigide ego anwe boys asị nna anụ ebe a na-eje kpọta nwaanyị na Mbaise ofuele moto ya ejewe Mbaise eje bepụta mmanya na-aṅụ ọ dụrụ ọzọ uchu n'ọrụ ije ọrụ 4 years down the line moto agbadawago moto riwezie ego nwa oge ni moto n'idi ka echenji engine ebe ahụrụ ego ọ bịara boy no it apaki ya moto a na-ejezi ọrụ ọ bụrụ onye nweta poverty or spirit merie of the spirit. So here na-achọ ịkọwa he who does not plan is planning to fail. So ọ bụrụ every poverty when you tell me na na-ata afọ need help ọ bụrụ na ị na-agba mbọ mana we had about unforeseeable circumstances beyond their control. Those problem abụrụ nke iji aka tiri onwe gị ịghọtara ya those problem abịalụ naturally ị nwere ike na-aga moto aja amụọ gị nwere ike na-aga ọkada ebe ị na-agakwara nwe ọnụ ụzọ ọkada from nowhere ebe aja amụọ gị enwere ike anọgide tụọ ofu ya atụọ gị mago those things abụrụ self-made mgbe a ka ị ga-agwa m n'igwe need spiritual help nyere gị aka mana ọ bụrụ na nọọnị na ịnọ na kpatanya ọnụ ide enwe service so dị bụ ya name ihe poverty nke ha ọbụrụ spirit na poverty nke bụ na lack of the akọ uche. Daalụ. Is God the cause of man's greatness and failure? Yeah, thank you for that question. God is never and can never be the cause of man's failure. Chukwu oge kechala mmadụ nyere mmadụ ihe a na-akpọ freedom. Ihe na akwụkwọ Matiu 7 na ọsị yọọ ị ga-ayọta chọọ ị ga-achọta kụọ aka na ga-emeghere meaning na Chukwu oge have given man every opportunity ka nwoke ọbụla mee mmadụ ọbụla mee ihe dị ya mma. Ọnya ka o ji sị gị na Baịbụl sị gị na onye chọtara nwaanyị achọta gị ezi ihe you chọtara it yourself ọ bụrụ Chukwu ya chọtara gị ya chọtara ya. So ihe niile abụ ihe mmadụ ga-eji aka emere onwe and ọ bụrụ na ị mere onwe o mere ọrụ ya onwe gị taa afọ dị ya ka mmakwara gị atụ ije na Baịbụl ị ga-afụ ebe Adam a gwara Adam sị anyị ata na mkpụrụ osisi a dị na gadin anyị ata na nke a Adam na-eme ya avoid oru mgbe nwaanyị Adam bịazi na-adụ hapi Chukwu wee na ya fina ọdụ hapi wee nye nwaanyị akpọrọ Eve. Oru otu ụbọchị Adam bata ọrụ nwunye je were mkpụrụ osisi a sị ya ata na nye ọta ọ chụrụ gwara nwaanyị ka ebe isi nweta mkpụrụ osisi nwa sị ya ata na mkpụrụ osisi a ma ebi ya hịara ya aka n'ahụ Adam kweta wee taa dị mkpụrụ osisi. Mgbe Chineke batara sị Adam kere ebe ị nọ Adam sị ya na-egbe ọtọ na ya nụrụ m otu Adam onu onye nwe m jezo ọ sị ya Adam onye gwara na-egbe ọtọ ị taa na mkpụrụ osisi a sị gị ata na ihe Adam kwuru kama Adam ya sị nna ya atara m ya forgive me ihe Adam kwuru ọ nwaanyị nyere m is the woman that you gave me. Hello. Chukwuoke wee kwa aka pilot wee sị na ya ama enyezi mmadụ nwaanyị go and find it yourself.
ịchọta ezigbo nwaanyị ma ịchọta gị ezi. So ịchọta ya onwe gị. So e nyere anyị freedom. So ọ bụrụ Chineke bụ the cause of our problems. Yes. Even ekwensu nụ na-ada akpa afa emewasị na devil. Alụ ka ọ tere gị, ọ sị gị nekwe na nekwe ihe nke ahụ, ihe a nekwe ihe a. Alụ ka ọ tere gị, ije mee ya. Ọdụbọta ọ sị na ọmụwasị gị mgbe alụ atịrị nga alụ, and you have the ability to say mmemme ma ọ na mmemme. Ịghọtara ya? So onye bute ọgwụ ya gwuo n'ihu ọrịa. Man is the architect of his own problem. Ọ bụrụ Chukwu ya. Ịchọọ ịga n'iru, yuzuo akọ na uche Chineke nyere gị, mee ihe ị kwesịrị ime ka ị gaa n'iru. Ọ ijere esi si na ya agba mbọ je na-eme kidnapping na-enwude gị si n'Ọchukwu mere eji gbagbuo gị ma n'Ọchukwu mere iji wee jee nga. Daalụ. In Nigeria, poverty rate is high and social vices are common. Are we caused or are we the cause? Yeah, thank you for that question. Are we cause or are we the cause? That is the question. The crime is on the rise. People are looking for fast lane in order to make the ends meet. But I can tell you, we are not cause. We are the cause. Our election is around the corner now. They got forgot to them money. I'm going to have 2 penta rice. They will say, yeah, they're right. I say, "Get go don't get that way. Touch your sir. They are not powerful for the next 4 years." Are we cause or are we the cause? We are not cause. We are the cause. Ị ga-afụ onye ori mmadụ somebody o were ego ọ ga-eji wee dozi ilo ị na-enyere ya lụọ, o were ego ati na akpa jiwara obodo oyibo je na-epotori life. Ụzọ anwụ ọrụ lọ nwere ike ịkọs accident ekọsọ ya ga-eji wee nwụ n'ụzọ Lagos to Abuja. Ịghọtara ya? Now, emezi ọkpọwa Chukwu na Ọchukwu merie ma ọ bụ na ke onye ka ọsụrụ nwa onye ka ọsụrụ gị nwa ka ọsụrụ onwe gị. So I can tell you that this country ekwesịghị nọ n'ụkọ. Chukwu bless this country with every mineral resources dị n'ụwa. Name them Nigeria nwere ya. Then why are we suffering? Then our suffer, is it God that cost us? No, we cost ourselves. So ihe na-achịkọwara gị bụ na problem a na-enwe n'ụwa taa bụ anyị nwaji aka we brought it upon ourselves. So what I can tell you without missing words na ọbụna na ọ bụrụ Chukwu kọsụrụ anyị na anyị kọsụrụ onwe anyị na mmadụ na-eji aka ya kwadoro onwe ya ọnọdụ ọ ga-anọ. Mmadụ na-eji aka ya akwadoro onwe ya ọnọdụ ọ chọrọ ịnọ, mana the problem bụ na ndị mmadụ dị lazy nowadays. Onwere onye chọrọ ịkwadoro onwe ya ọnọdụ dị mma. Daalụ. Who is to blame when we fall in life? Yes, whenever we fall, we should blame ourselves. And why I'm encouraging people to learn how to take blame. Kama eziokwu bụ na ọ bụrụ na ime ihe daa, take blame n'ọkwa nwa da mere ihe a anọ maka na mere ihe to ansi wee anyị wee da. Ọ ga-enyere gị aka pick up. Ọ ga-enyere gị aka correct onwe gị. Ọ ga-enyere gị aka ime I'm sorry na mmejọrọ. Then you learn from it. Mana mgbe ọbụla I fall, I decide not to accept the blame. Na blame the n'aka anyị. You na-push you na another person. You will never show enough remorse. You will never learn and you will never come out of it. So I can tell you, ọ bụrụ na isi na n'ọnwụnwa bịala gị, maka na a gwara ya na Bible ebe a sị na devil bịakwutere Jizọs wee sị ya si n'elu wee kwuotuorie Bible na asị na isi n'elu okwute mmatụ na nwere ihe ga-eme gị. O wee sị ya na agwara Chukwu ya ọnwụnwa. Mana anyị nwe na agba nọkọta ebe a tụnye anyị alụ, ajọ mmụọ bịa tụnye anyị alụ, anyị mee ya. Then emechazi ịfụ na anyị nwa fọlụ. So ihe na-ekwu bụ na ihe ọ bụla ị chọrọ ịbụ na ndụ a ga-ebidogoro from imagination. I don't tell people to name spiritual exercise. Spiritual exercise is more engage their acumen, the spirit in you, their brain into productivity. By engage their spirit to attuning alu, he game. Every time when I opened my pure water company, no idea, nobody talked about it to me. I was meditating. When I was doing my spiritual exercise, I was like, "Ihe medere ebe na m nọ." Maka na eje na POS, fe mo bụ some boys na-agba game, abịa m iwere ego na POS. Ọ na POS a na-eme ụmụ bet Naija. One boy na-eti ọkọ ọtụrụ mago nsị a wee jụọ ofu enyi masị a ọkọ ọtụrụ a ka ị ga-eji wee bụ mmadụ na ndụ a. Ọ sị ma na onwe onye win 500,000 na-abịa okwuta na onwe onye win 1 million naira na-aba. Nsị a so maka ihe na company bịa depụtara gị na onwe onye wa na Jumoke Olayinka na Ibadan win 500,000. Peter Adesina na Aba
win 1 million naira ya ka na amanire enu ihe a na-eme ụnụ raw Peter to paper company a na-eti echichi ya ụnụ tụkọtacha ego niile ahụ ewere ego niile nye ọha nọta 1 million naira ewere oke a nye onye a nara na nye onye a were nkoroti na agba ụnụ a na-akụ aka n'obere oge na atọ n'ụlọ elu ọrụ nwa ka eji agbazuru afịa si onwenugo big man nwere 4 dekin asị na bet na ya ka o ji were ya chọọ ihe eme nwoke m so mgbe m gwajaziri ha wee ruo mgbe m na-eme meditation wee sị m wee sị ka maka ụmụ ndị a niile wee sị kedu ihe m ga-eme ka e wee nwee ike at least if I can take few people out of the street wee sị m ji mepe pure water company. I had it correctly. So enwere m ana asị m ji make an effort. The next day I began to move around my clan jụọ ndị mmadụ na nna chọkwa ana n'ebe mma letu aka nsi nweta ana the same day. So ihe m na-achịkọwa bụ ihe niile dị mmadụ n'aka ihe mmadụ kwadoro onwe ya ka ọ ga-ihe ga-emeri. Daalụ. Is there any particular man or woman destined to one person? Yeah, thank you for that question. Ma onwelu any particular man or woman edese na ọ ga-abụrịrị ha na-abụ nke bụ eziokwu bụ na enwere ụdị ha adịrọ. Every particular man nwelu thousands of women ga-adị compatible to you. Any particular woman nwere other thousands of women man ga-adị compatible to her. That is the fact. Ihe na-eme ka anyị dị compatible bụ one, spiritually onye nwere the same spiritual understanding with you is okay. Two, onye nwere the physical attributes, character, understanding, onye na-eche ka isi eche. Ọ bụrụ na onye ajụ ọkụ onye nke ọdọ ga-ajụ oyi, onye ga-compliment gị ebe anwa ebe enwere lacuna, ebe enwere gap, onye ga-compliment gị ebe ị na-lack ọ ihe niile. So ihe dị na ya bụ ọ bụrụ na need broke in life ma ọ bụ na ihe ụfọdụ ịdị achịkọta ọfụma, ị need somebody na-achịkọta ka o wee fill that gap na lack n'ime ndụ gị. Ọ bụrụ na ịbụ somebody very lazy, man, you need somebody very hard working. At least ka ọ na-eji nja gị ka iwe si na laziness pụta. So onye ị ga-achọ abụrụ onye lack kwara ihe lackịrị. Mgbe enugba n'ọsa ndị Igbo na-abụ ha ji nje nwaanyị ha sị ka ha jee nna anyị Okafọ anyị bịara be ka anyị bịa zere agbụ. Ọ ga-abụrịrị na ị na-abịa na be family a ka iweta ihe family a nwere unu enwero. For example, ọ bụrụ na isi na family adịghị enwe ọmụ, nwere family mma, Aunty Ụkamaka ji ebe dị mụọ ofu nwa, Aunty Ifeyinwa amụtara amụta, Brother Chijioke mụtara ofu nwa, Brother Chukwuemeka mụtara nwa na-abụ. Ifunu na-enwe ọmụmụ problem ntị ọ dị. Now ọ bụrụ na ị chọrọ ịnụ nwaanyị from this kind of agbụrụ, jee na agbụrụ na-enwere ọmụmụ. Ọ ya bụ Ifeyinwa mụrụ 4, Aunty Ngozi mụrụ 5, Chijioke na nwunye ya mụrụ 7, Aunty Gịnịka na nwunye ya mụrụ 8. Ịghọtara ya? Ọ mụrụ ebe ahụ jee dịra place. So ọ bụkwa ndị isi na family gị ụmụ nwaanyị na be nna gị unu ya kwụsị na foundation, nwanne nna gị kwụsị na foundation, Uncle Chukwuemeka nke ya kwụsị na edocha blọk erufuru erufu, ikwu na ibu unu na unu bi na ewu ụlọ great grandfather, ndị nke dọkịta bụ unu arụchara arụcha. Our advice bụ na ị chọrọ ịchọ partner, mgbe gị na ya na-akpa nkata ịmago to know familiarization, find ya out ma ọ dị same thing na-ebe na be gị ebe na bụrụ na ebe na be. Ọ bụrụ na ọ dị same thing, I will advise you to pick a race mana ịgwa ya ihe na-agbara ọsọ. Ịghọtara ya? Maka na onye isi adịghị edu onye isi. Ihe achọrịrị onye nwere ihe na-achọ. Ọ bụrụ iwu na ọ ga-abụ ego, etu a ka ọ dị na-akọ na uche. Ị nwere ike bụrụ n'ịbụ onye na-adịtụ reluctant like me. One thing I love about myself abụ somebody na-enye mmadụ a push. Yes, more especially when I'm fụ na onye a chọrọ ịpụta, mgbe mma na-enye onye a push, mana m fụ na onye anwa achọrọ push enwe m ga-egbe onye a nkịtị negara ya anya. But one thing about me, onye ma mụ na once I decide na mmemme eretu adị m enweta hapụrụ ndị isi ha to do it. So no dull moment. So ọ bụrụ na ịbụ onye na-enwe laissez-faire attitude, procrastination, ịghọtara ya? He need somebody like me. Ibụrụ onye na-asị emecha mere awa epuru ọdụ. You need somebody onye adịghị eme ka gị, onye adịghị eme procrastination, onye na-abụ
o nwere the burning zeal, okwu na eme ihe ọfọt ka o mee ya, ị na-ediri ka o wee na-eji nja ọkụ. Mana ijegota kpụntakwa onye wụ procrastination ibe gị nọ ga nna ya na-arahụrụ ụra na-asị na Chineke ya atụda, Chineke eme ihe n'obi ya, relax ya, agụ ewe ahụ na-agba. Daalụ. Can spiritual powers be transferred to someone or inherited? Thank you for that question. Can spiritual power be transferred to someone or inherited? The truth of the matter bụ na enwere ihe dịka spiritual power dị inherited ma ọ naghị transfer. No. Example, na your father wey great spiritualist does not mean automatically na ị ga-abụ ya ma ọ bụrụ na ị chọrọ. Ị ga-abụ ya ma ọ bụrụ na ị put personal effort and grow yourself. Mana ọ bụrụ na ị lie ya na your father who a great spiritualist because that automatically na inwegoro no. Inwegoro mmụọ a dị n'ime gị mana that mmụọ a fanụ dị ya. Enwere onye mmeri ka ibu that is ka ọ chake ọka ịka ya na ebe nọ. So everything boils down to you. So nke ọzọ bụ onwe onye ọbụla sịrị na ya ga-transfer power to you via sexual intercourse or trial community ikwekwe na onye abụghị manipulate ọ bụrụ eziokwu. Ka nke ọrụ ha akọ mere o nwere otu onye mma o wee sị mmadụ na mmụọ ọjọọ nọ n'ime na-enye nsogbu o ji enwe problem na ya ga-asolve ya for life. And etu ya solve ya for life when they sleep together as man and woman. Ka mmụọ nọ n'ime wee banye n'ime ka ọ ghara ịdị enwezi such attack. Ihe abịa lie. Dọtara ụdị ihe dị etu adịrọ. Dọtara ya onye ọbụla sịrị nọ ka o nwee kana knowledge with you ka o wee heal oge is lying for you. Whether ma onye anwa ọ na-aga with the name na ọ bụ pastor ma ọ bụ na ọ na-aga the name na ọ bụ spiritualist ma ọ bụ na ọ bụ dibia, don't accept. It's a fallacy. Take it from me. Enwere ihe dịka na ụdị ihe dị etu anwa n'otu ahụ si wee dị ka ọ transfer power ma ọ sị gị na ya mentor gị as a spiritualist or as a pastor na gị na ya ga-edine ka ike mmụọ nsọ wee banye gị n'ime. Ihe a bụ akụkọ mma ngozi na ndị ya dị. Don't accept that person will a manipulator. So onye ọbụla na-asị gị na o mee etu a ka o wee banye ụdị ihe adịrọ. So ọ bụgoro na agwụ dị na be ụnụ, every man must face his own agwụ. Every man must make something for the agwụ to chake n'ebe ị nọ. So ọ bụrụ because of their great grandfather was a great spiritualist, then we mean here na when you are sleeping and slumbering, you are spiritualist, you are chake by force. No. So he must make an effort. It's an individual thing. Thank you. Is there anything like charms? Yes, I want a charm. Charm, what is charm? Charm is a combination of forces and energy. Then well, energy. Example, what you have about one upon Njuofia. Njuofia will a leaf. The Njuofia. If for any reason your body touch Njuofia, when you are moving inside the forest, you will get lost. Yes. Okay, what you can make you now by any more for 2-3 days. Every natural locate you. Yes, Njuofia. I fear. Okay, let me give you an example. What I fear now about teaching Aban. Okay, don't worry, I'm here. What I had about touch and die. Touch and die will a leaf, but it's very sensitive. Now once you academia, if you look shy, yeah, I fear one the open like this. Why would you be like that? All the sensitive, if you don't know somebody have seen me close, once you touch it, yeah. So go strong now. Near I feel like this more power on energy on well. Until you use way to the right combination. If you it matter now. I'm running in malaria. And what the right combination of chlorophyll, antisunate, and the paracetamol or war malaria. But I'm being water paracetamol. In malaria or water paracetamol and vitamin C. Malaria Oyana. You got about the right combination. So get a can make here. On what I fear na papa Ngu tree. Ngu is for protection. Ngu tree anwa. Ije na ngu di hubem kita. Monkede na azuno. The leaves be open. Mana once anwu dalo. O sense na energy. The sun is no longer there. Around 5-6 of your chair. Once the day break, of one sun open. Ntiade. Ike de na awaja. Batado obu. One no na obu. O ji egbu agwọ. Ihe obu na-eme ewu of your PK snake from
carry her go up Otopia. Before the snake. Once the snake down, bim, broke again. Before 2 3 times snake. Mana mad na-egbu mana agwọ na-egbu mmadụ. Ọ scale ike dị na awaja. Etu aka ọ dị na mgbọrọgwụ dị mgbọrọgwụ dịkwa. Etu aka esi wee mgbọrọgwụ ma ọ ife na-eweta blessing. Nke bụ eziokwu m na ọ bụrụ na compound ma enwere m ụfọdụ ahịhịa dị iche iche na-adụ many things dịka flowers, enwere nke a na-akpọ ebube agụ ka for protection. Enwere many one day mmemme video because you guys saw some of these flowers and plants, the very powerful, the word of energies, negative energies, and attract a favor. So, over my charm, so charm born when the combination of energy, chinao, aifia, morogwa together, then combination of charms with positive charms and negative charms. A positive charms when somebody put 1 or 2. Even a beer keeper's word is a here. Only a corner. Over the boom, be boom, you wake on us. That positive charms. My name with negative charms when you are trying to manipulate another person's energy, when you are sending negativity to somebody, when you are planting in sea, never matter, you are poison on your cow, charm, and negative. So, what I mean with a charm and with a charm. And charm now, all. Man, I would advise you to avoid negative charms. Thank you. Is Igbo spirituality diabolic as people believe? Thank you. Many people believe that Igbo spirituality is diabolic, but I'm here to correct that impression. Igbo spirituality is never diabolic spirituality. Man, only the man name is up. And when Dibia na agwọ ọgwụ, ajọ ọgwụ, mgbe gboo Dibia na agwọ ajọ ọgwụ adịghị ebi n'ebe mmadụ bi. Ihe a na-agba oke ite, ọ ya ka m ji agwa ndị mmadụ na oke ite bụ scam. The men okite na-alụ ọrụ. You cannot have more than 1 okite, 2 okite, 3 okite and sleep. You know what I mean? Because no ọgwụ siri ike. O nwere ọgwụ injection ihe were siri ike ya wee gbaa ya kịta ya alahụla for 2 days. Etu a ka ọ dị ahịa. So o nwere those okite is negative charms. In the sense that na all depend on the command and those things a combination of antocianes, chlorophyll and everything together. The 2 is medicine. What this combination in 18 years, depending on the nature of the to have the cookite. Do to know what the hatch or call or kit and every mother. Yeah, if I what you see, what you see, tinye and also those things. Mgbe etichara isi ụmụ anụ na-egbu mmadụ ka ịchọkwa gboo egbu mmadụ. Maka na onye jiri egwu ọgwụ wee were elefant wee gwọọ ọgwụ kere ihe ọzọ ya amata. So gịnị ka m na-ekwu maka ya? Igbo spirituality abụrụ all about charm making. Charm making dịrị onwe ya iche. Mgbe gboo dibịa na-agwọ ajọ ọgwụ na-ebi n'aja agụ. Agụ na-asa mba na-asa ya mana a na-akọrọ ya akụkọ sị na na-eji egwọta ọgwụ ajebe agụ na-asa na mba na-asa ofe mmiri na-asa. So ọ na-ebi n'ebe ụlọ nọ mana dibịa na-azọ ndụ na-ebi n'ụlọ na-enye ọgwụ onye agwọtara, onye nkịsị na-awa, onye izu na-efe, onye dị ime, onye aya na nwa. They live within the society because ha na-eme ka ọ dị mma. So Igbo spirituality is that nwoke a nọ na village na-awapụta otu kele Chukwu oke pụrụ ime ihe na wa ọjị akpọ ya n'obodo ebe a na-azọ ihe ọma kwuo onye ọ bụ onye ọdịnala. Ọ bụrụ onye na-agwọ nsị. So onye na-agwọ bụrụ onye gwọ ana nsị, ọ bụrụ onye ọdịnala. No. Enwere ndị nọ n'otu nzuzo dị iche iche, ha nwere ike dị iche iche ha ji conjoin na-egbusi ndị mmadụ. Onye a bụrụ onye ọdịnala. Mark my word. Onye bụ onye ọdịnala na practice Igbo spirituality ga-abụ onye a nọ na village na-asụ nsọ anị. Ọfụ nwunye mmadụ ọ gara iduru. Ọfụ ihe abụrụ nke ọsị mmadụ ya emetụ ya ka na anaghị egbu mmadụ. Onye a bụ onye ọdịnala. So onye na-asọ nsọ anị bụ onye ọdịnala. Onye adị asọ nsọ anị ọsọ ya bụgodo n'oji ọfọ abụrụ onye ọdịnala. Thank you. What is the importance of sacrifice or rearing livestock at home? Thank you for that question. Importance of rearing livestock and the sacrifice. Let me give you an example. In the ancient time, our forefathers na-enwe ihe enunu. We had ihe enunu. You go remember those days when my grandmother was still alive. You will see goat, you will see sheep, you will see ọkụkọ.
loitering around in the compound. You know why? Ihe ha ji eme that thing bụ ọ ihe dị ndụ ka eji agba isi onye dị ndụ. O nwere mgbe ihe nwe ha na-akpọ spirit of death. When spirit of death visit the compound, ọ na-anya fụ ihe dị ndụ ewu ewere nwe ike dọkịta ewu eme kpaa ewu anwụrụ. Ịpụta na ụtụ si na ewu a na-ahụ dịkwa ya, gịnị mezi ewu ji wee ewu anwụrụgo? Mana ọ bụrụ na ị nwere ihe dị ndụ, that spirit of death ya bịara bata na ezinụlọ gị, bịara iwe ihe dị ndụ, ụtọ na ọfụrụ ewu ma ọ bụ ọkụkọ ya ewere mmadụ. I will paint a picture for you to understand. Ihe nji like paint pictures in my teaching bụ ọ bụrụ na ichefuo ihe nkọrọ ahụ icheta story nye. Now, do you know na-enweghị ọtụtụ ndị mmadụ ndị ori batara abịa, ha na-ekwu ndị ori, adịm ekwu kidnappers, armed robbers, thieves visited their home. Mana their primary intention, according to confession, ụfọdụ n'ime ha enwude abụrụ to kill. O nwere ike ha nweta hint na o nwere ego batara na the family, so their primary purpose is to collect that money and go. Mana mgbe ha batasi, ọ bụrụ na ego adịrọ, despite the risk ha nwa feel ha take wee bịa dị ya, ha feeluzie na since unu achọrọ iweta this money, unu were ego a jee kwa ofu onye n'ime ụlọ ha gbagbuo ofu onye na family. You nwere idea? Ndị ụlọ ọrụ nwere ndị ya bụ obi ha abụrụ ka ha gbagbuo mmadụ, mana ma ha dadutere nyere ha ego out of frustration, they decide ha ka egbuo mmadụ ma ka ha were something very valuable na the family. O nwere ndị ya bịara asị mpa ngwa ndị na-ewe ada nwaanyị as a humiliation because of na ha nwetara ego ha chọrọ. Mana ọ bụrụ na ha bịara ego adị, where's the money? Were ego hand over as onye nke ahụ, good boy, this one, come let's go. Maka na ha nwetaghị ihe ha chọrọ. Itu are called the spirit of death. Our forefathers are wise. Ha ji enwe ụmụ ihe niile abụ ihe dị ndụ, maka na ihe dị ndụ ka eji agba onye dị ndụ onwe, ihe dị ndụ ka eji agba isi mmadụ onye dị ndụ. Na ị na-anakwanụ ndụ m, biko na ewu ajide, they will take it and go. So I will advise you, don't tell me ama na ụfọdụ n'ime ụnụ, anụgo m ụfọdụ n'ime ụnụ na-ekwu ya nọ Lagos niile obodo oyibo niile ka ebe ya na wee na-akpa ewu. No problem. Ihe ị ga-eme bụ ọnya ka iji wee kwesị inwe spiritualist ga-abụ ọnọ onenere gị mara ka ihe si wee dị. Mmadụ na-enwe spirit of death that is coming towards your compound, ịchụpụ aja mee saraka. Ịnọkwa nọkwa ịchụpụ aja mee saraka. Ị na-achụpụ aja na-eme saraka, ọ ga-eme ụmụ mmụọ amaghị lụta gị. Ha gara asị na onye abụ onye nke anyị na ọ na-abụ ọnọ o mere guys ihe nchi ọ dị. Etu a ka o si abụ na mmụọ. Ụmụ onye na-anọkọta etu ọ chụọ ụmụ mmụọ aja mere ha saraka. Onwegoro m ka mmadụ si mmụọ ọjọọ sicha idunye mmụọ sị mba hapụ onye a na onye abụ onye nke a na-anọkọ mere aga isi ihe. So learn the importance of ịchụ aja. Ọ bụrụ na ị ga-enwe ike ị na-enwe ụmụ enunu, so that mgbe ọbụla ha gụrụ ha gbawa ụgwọ ịmekọ n'obodo na-abụ nwe mgbe a na-anọkọta na-agba ụgwọ obodo abịa na be gị, ọ bụrụ na ijiri ụgwọ akpụrụ atụrụ gị, gwa gị mgbe iwetazie gị bịa akpụrụ ya, because ị nwere something that what it ha needed. Etu a ka ọ dị. So mana ọ bụrụ na onwere nke ị nwere, onye abụ na-eburu n'isi. So I will advise you, ọ bụrụ na ị chọrọ ịda akpọ ụmụ ihe aka ha jiri aka ha na-ewe, ihe ị ga-eme to keep them at bay. Ihe ị ga-eme from time to time, let your spiritualist search mara ihe a ga-emere ụmụ mmụọ ndị ọjọọ a ka ha wee jewere onwe ha n'ife na ọchị na-enwe mmekọ. Ị na-emere ha datin ha nepụrụ gị anya. Ịmara ihe na-eme na Anambra steeti na steeti ndị ọzọ, ịmara na-enwe ihe na-akpọ social miscreant, men of underworld. Gọọmenti nọgide etu ọ chọọ ndị agboro, ọ ma na ndị agboro a ha na-ezu ori mana ha gafe ihe efu. Ihe ọ ya eme bụ chọọ ndị agboro ngwa mana ejibenụ ndị keke, mana ejibenụ ndị ọkada. Ihe unu ga na-eme bụ na-eweta na percentage dị etu ajidenụ nke ọzọ. So those boys anwa kwesịrị iwu social miscreant adịbisi na-akọleti were agba ọ na-anara moto elodu ji owere kọmishọn ya. Ọ ga-eme ọ dịbisi o mere ụtaji ije mepitin pocket. Gọọmenti nye mana mgbe gọọmenti si na ama ekeretiri ha avenue ha ga-eji na-alata na-enwe ego eji esi igbo eju ori ntị ọ dị. So ọ ga-enwerịrị mgbe iji achụpụrụ ha aja na ọdịnala anyị na-akpọ ha ndị ụrụ. Ị nọ iwere ihe nye ndị ụrụ, anyị na-akpọ ma ndị ụrụ agwụ tụpụrụ ha ihe.
ka ha rie, ka ha chara onwe ha jebere onwe ha. So learn how to do it. Ịchụ aja dị mkpa. Ndị ghara Igbo anyị na-akpọ ya ime saraka, mana ndị ụmụnne anyị ndị na-eti isi ala na-akpọ ya ime zaka. And I can tell you that missing word. Every word religion na-akọwara members ha uru ọ bara ịda achụpụ aja ime saraka in one way or the other. So nwanne chụbakwa aja maka na aja karịrị ọgwụ. Daalụ. Viewers all over the world, we have come to the end of today's edition of Philosophy and Life. If you have any questions based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Ezeana with the WhatsApp number showing on your screen right now. For more inquiries on deep consultation AFA, you can still DM him with that same number. Ogbuefi, it's nice having you here today. Thank you. Thanks for your time. Thank you. Before we go, do you have any advice for our viewers? Viewers all over the world, under the influence of my voice right now, I'm praying for you. My prayer bụ na ị ga-succeed. My prayer bụ na ihe kwụsịrị ndị ọzọ ama akwụsị gị. Ihe kwụsịrị ndị ezinụlọ gị ama akwụsị gị. My prayer bụ na ị ga-abụ onye nwere onwe gị. Let there be curse breaking. Let there be liberation. Let there be open doors. Let there be favor. Let there be miracle upon your lives. Now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.